It's Igbo self-introduction, fashion parade, and dancing. Ogono na afio. My people, KZN wanna introduce themselves in Igbo, dance for you guys, and also do some kind of shakara for you guys. Remember, this is a competition, so remember to tell us who your winner is. Let's go there. Let us welcome contestant number 1, Zite Freedom. Nwada, kele ndị be anyị. Ndị be anyị, ndewo. Ndewo. Kedu afa gị? Afa m bụ Nwada Chimzitere m. Nwada Chimzitere m, onye ebee ka ị bụ? M bụ onye Enugu Steeti. Onye Enugu Steeti. Na ebe na Enugu Steeti? Aba Ogugu. Na ebe na-agba Ogugu? Amawbia. Amawbia. Nwada, ị chọrọ itela anyị egwu Enugu Steeti? Ee. Ngwanụ, olo na omume. Let's go there. Ọya wa ọya ka ị na-eme, nwada. Ọgụnụ na-afịọ. Hey, daalụ nne, nwada Chimzitere m, daalụ, daalụ nne. Let us welcome contestant number 2, Kansirito Ọgụnụdị. Nna, kene ndị be anyị. Ndị be anyị, ndewo. Ndewo. Kedu afa gị? Afa m bụ Kamsiyochukwu Oze. Kamsiyochukwu, onye ebe ka ị bụ? Enugu Steeti. N'ebe na Enugu Steeti? Agba Ogugu. N'ebe na-agba Ogugu? Amawbia. Okay, ichere itela anyị egwu Enugu Steeti? Ee. Ọya, n'ụlọ na omume. Let's go there. Ọgụnụ na-afịọ. Ọya ka ị na-eme. Hey! Ọgụnụ electric shock! Hey! Electric shock nwa. Kele ndị be anyị. Ndị be anyị, ndewo. Ndewo, daalụ rie nne. Let us welcome contestant number 3, Expensive nwa. Ah, mama, kele ndị be anyị. Ndị be anyị, ndewo. Ndewo. Kedu afa gị? Afa m bụ Nwada Netochukwu. Nwada Na-etochukwu, onye ebe ka ị bụ? M bụ Enugu Steeti. Enugu Steeti. Na ebe na Enugu Steeti? Amawbia. Na ebe na Amawbia? Agba Ogugu. Agba Ogugu. Ị chọrọ itere anyị egwu Agba Ogugu? Ee. Let's go there. Ọ gịnị? Were ya gaba. Ọ gịnị? Ọdụ na-afịọ. kene ndị be anyị. Ndị be anyị ndewo. Ndewo. Vote for me. They will vote for you. Okay, oh, this is time for them to come and do some nlechasi. Let us welcome contestant number 2, Kansirito. Ngwanu, weli ya gaba. Lechasịala ndị ba ọgụnụdụ odogwu Igbo ji agba mba. Odogwu Igbo ji agba mba lechasịa lechasịa lechaba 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 odogwu ndị Igbo ji ọgụnụdụ isi mmiri ji ọfọ isi mmiri ji ọfọ isi mmiri ji ọfọ gogo lechaba lechaba nwekere ndị be anyị. Ndị be anyị ndewo. Please Ndewo. vote for me. They will vote for you. Let us welcome contestant number 3. Ọgụnụ expensive nwa lechaba ọgụnụdo ọgụnụdo agbagidere ọdọkala adọka onye gbagidere ọdọkala adọka expensive nwa lechaba nwaada Igbo lechaba gịnị na-afịọ ọgụnụ na-afịọ ọgụnụ na-afịọ expensive nwa ngakene ndị be anyị. Ndị be anyị ndewo. Ndewo. Let us welcome contestant number 1. Ọgụnụ. Hey, lechaba. Nwaada Igbo ji eme ọnụ. Ada Igbo ji eme ọnụ. Hey, agbagidere ọdọkara adọka zite mụ. Agbagidere ada m ọdọkara adọka. Lechaba. Ada Igbo ji eme ọnụ. Ada 042. Ada Mọfịa. Ada Ogwugwu lechaba lechaba ngwa kene ndị be anyị. Ndị be anyị ndewo. Please, Ndewo. please, uncles and aunties, vote for me. They will vote for you. Daalụnụ. Thank you guys for watching. Do not forget, it is a competition, which simply means that we would love you to tell us whom your winner is. Daalụnụ, we love you. Mwah.